Dịka ala Nigeria sonyere mba ụwa ndị ọzọ iji wee merube ụbọchị maka udo n'ụwa niile, ndị na-akpali ịkwalite udo akpọgo oku ka ekepụta gburugburu udo iji wee nyere ndị ntorobịa aka gosipụta ọnatarachi dị n'ime ha n'ozu oke ma weghere ọrụ dịrị ha dịka ndị ndu. Ha kpọrọ oku a n'oge mkparịta ụka enwere na Abuja iji wee merube ụbọchị udo nke ụwa niile n'afọ 2024 akpọrọ ịkụnye omenala nke udo. Okenọlụ dịrị ndị ntorobịa na-ịkwalite ezigbote ịbụ ndị ndu na iweta udo n'ala Nigeria. Princess Ekwuya Jide, onye ụlọ anyị na ABS na Abuja, kọrọ akụkọ a n'uju. Etiti mba na-elekwasị anya n'udo nke karịrị ịdị na-enweghị esemokwu. Ndị kwuru okwu n'oge ahụ gụnyere onye nnọchiteanya ụlọọrụ nnọchiteanya US Andre Abrahamian na Reverend John Hayab nke Global Peace Foundation mere ka o doo anya mkpa ọ dị ime ka usoro ndị ga-eme ka ndị ntorobịa nwee ike ibi na gburugburu udo dịrị tọọ anya. N'okwu mmụta, Reverend Sam Oye nke Transforming Church International, Rafiu Lawal si na Building Blocks for Peace Foundation na Dr. Abdul Fattah Adeyemi nke Banaku Family Counseling Center kọwara mkpa ọchịchị nsonye dị iche iche n'ịgakwuru udo na mkpa ịtụle ọlụ ndị ntorobịa n'iwulite udo, ohere na nsogbu dị na ya. Ihe omume a nke ụlọ American Center Abuja haziri na njikọta aka nke Global Peace Foundation Nigeria bụ nke dabara adaba maka o nyere ndị sonyere na ya inwe ohere ikwupụta uche ha. Site na Abuja, Princess Ekwuya Jide, akụkọ ụwa ABS.